Tata bụ ụbọchị mba ụwa maka elu ụwa. Ụbọchị ụwa niile wepụtara ka e wee na-enebanye anya n'ọlụ dịrị oke na ọlụ dịrị mmadụ na ihe banyere na mmekọrịta ịchịkwa mmekọrịta ya na ekerechi. Nụrụ akọ maka ya bụ mmemme n'ozuzu oke. Isiokwu nke afọ 2024 bụ planet nyegara plastik, nke eji wee na-ewebata echiche mmadụ ebe o metụtara nsogbu ihe ngwongwo plastik na-eweta wee na-enyegara gburugburu anyị. O lebakwara anya na mkpa ọ dị ibelata mmepụta nke ụmụ ihe plastik a ruo na pasenti 60 n'ime afọ 2024. Ya bụ ụbọchị World Earth Day bụ nke guzobere n'afọ 2009 site n'aka ndị United Nations General Assembly dịka ọ bụ obodo Bolivia wepụtara ya. Obodo 50 ndị ọzọ ma kwadokwa ya.